Hello my wonderful people, how una dey? Aha m bụ Ube Oyibo. Ana m akụziri unu asụsụ Igbo, asụsụ be anyị, asụsụ njem ọnụ, asụsụ Ube Oyibo ji eme ngala. Ịnụla ya? Ngwa na-etufughị oge unu, abịara m ịza ajụjụ taa ọzọkwa. Mmadụ bịa sị m, Ube Oyibo, kedu ihe iji bịa gwa anyị na ọgụ afọ anyị bụ ndị Igbo nwere ọnwa 13 n'afọ? Abịara m ebe a ezie mmazakwa ya na bekee, na-ewere iwe maazị ya na bekee. Anyị nwere 4 days in a week. Anyị bụ ndị Igbo nwere ụbọchị ahịa anọ n'izu. Asị m na mma asụ bekee ka nsụba bekee. We have 4 days in a week, 7 weeks in a month, and 364 days in a year. Ngwa weta ihe iji eme mgbakọ, ijidekwa ekwentị gị, iweta ebe ọ na-adị n'ekwentị, ijide gị. Ngwa mee 4 days. Ngwara unu 4 days times 7 weeks. Ime gị one ka o nyere gị? O nyere gị ole o? 28. Enwetara ya 28. Ịma mgbakọ gị ọfụma. 4 times 7, 4 days times 7 weeks is giving us 28. 28. Then remember I said we have 364 days in a year. So divide the 28, divide 364 by 28. Ọgbagwojuru anya? Ọgbagwojuru anya? Gwa ka anyị bidokwa ọzọ. Agwa m na enwe 4 days in a week, 7 weeks in a month, 364 days in a year. So bring your calculator, times, multiply 4 times 7, 4 from the 4 days and 7 from the weeks, 7 weeks. All right, 4 times 7, what did it give you? 28, right? Then divide the 364 days. I said we have 364 days in a year. So divide the 364 by 28. All right? 364 divided by 28. Onye go gị ọgbala. Despo ọgbala. Ngwa gịnị ka onye gị? 13. 13. Onya. Efole ya. 13. Ube Oyibo adịghị atụ asị. Ịghọtala ya? Ịghọtala ya? Ka asọ ka ndị be anyị, ndị be ụmụnne m bụ ndị Imo steeti. Asụta akwa m ebụkwa otu ha si asụ egwuregwu ka ngwuru gbaalụ. Okay. Emesiala m onyonyo nke taa. Chekwa na o nwere ọzọ, onwekwa ọgwụsịala. Okay, mma afọ gị na onyonyo ọzọ. Jisie ike. Onye buru chi ya ụzọ gịnị? Ọgbagbu onwe ya n'ọsọ. Onye buru chi ya ụzọ, ọgbagbu onwe ya n'ọsọ. Lotakwa nke a.